If
Igbo ekene m unu asị m ka onye chiri nye zelu awa m bụ Prince Ifesinachi Eze onye ji Prince Osman Malaika wee malụ maka Ejasini nke ndị Ọka. Ụmụ Biafra ana m ekene unu wee na-asị na mụ na ndị egwu m ndị the best okene music one of ụmụ Ọka na-ekene unu wee na-asị nke onye chiri nye zelu wee na-asị na okwu ndụmọdụ m na-enye maka ọya anụnwa na-egwube abụ na ntị ka anyị ga-anụ maka ọya mana anyị ara eji anya ya
o nwere ka iwe dịka ọya anụ nwa bụ enyi ọfụ ụmụ Biafra elu n'abalị Chukwu oke abịa m wesị na Chukwu kelee enu ka a na-anọnyere anyị n'agbanyeghị na anyị nọ n'oge ụba n'oge iwe isi ike mana Chukwu na-agba anyị nzute okwu na-ekwuwe bụ onwe enyemaka ya nyelu nwanne ya nwoke ma nwaanyị bikos na ọnọdụ anọ na-agwụ ọnọdụ iwe isi ike agụụ dị a lot of things dị n'obodo ịghọtago ụfọdụ ndị mmadụ agụụ na-agụwa marazikwu ma korona virus ka a na-ahazi ka agụụ virus mana ka ọra na onye ọbụla nwere enyemaka ya nyelu nwanne ya atụ na ọ bụrụ mọst mgbe nne ji gị na mmadụ bụ na onye ahụ nwanne gị onye gị na-awụ owu obodo bụ nwanne gị oge na ya na-agbagbu Igbo bụ nwanne gị wee sị na ọ ga-adụrụ na anyị mma ịghọtago so wee sị ka unu jee n'egwu anụ nwanne eti ebe na YouTube biko unu ga-agwa ebe the Prince Osuma Malaika official. That is my own personal YouTube. The first YouTube a na-ede maka Osuma Malaika amara m onye na-eti egwu niile wee na-akpa with ndị YouTube ya ka m ji wee open my own official YouTube the Prince Osuma Malaika official. Biko unu watch any music ọbụla dị there, try and subscribe for me ụmụ Biafra. Asị m na-eneta aghara nya bụ iji udo ya gazielu unu ụmụnne m anyị adị ka echi na echi adị agwagwu lotekwenụ na ọya abụ na ntị ka anyị anụ ya mana anyị aghara iji anya anyị wee bịa n'abalị Chukwu okike abịa ma ise